obi Igbo ndị be anyị ekene m unu na-anọkwa fọma aka bụkwa unu nwaanyị Ngozi mmadụ eji m n'aka na unu nọsị mma ụbọchị tata magbukwa onwe ya anwụ na-acha nnọọ anyị sị ka anyị bịa nyala anwụ wee na-echekwube n'onwe anyị n'ụbọchị ọjọọ anụnwa anyị nọ n'elu ya amakwa m na ngị ezinụlọ gị na-eme nke ọbụla unu nwere ike ime iji wee chekwube ndụ unu ọ dị ka na-ekwusịtụ okwu ike maka na unu mana ikuku na-eku ụmụaka na-emekwu mkpọtụ unu nwee ike wee na-anụ ife na-ekwu biko na ụmụnne m ka unu nye m nwantịntị ohere n'oge unu ka anyị nọkọ ka anyị kwukele ihe anụnwa na ọ na-anụ m ọkụ n'obi ọ na-anụ m ọkụ n'obi ọ tegoli aka nkala ime vidiyo kwuo maka ihe anụnwa mana nya dịba ife nchọrọ ikwu tata bụ maka ụmụnne anyị ndị nọ n'ụlọ echiche fa ka nye na ndị n'obodo oyibo ka ndị nọ n'ụlọ na-esi afụta ndị nọ n'obodo oyibo ndị be anyị ndị nọ n'ụlọ na-aga afụ ndị a n'obodo oyibo mmarasị na ọfa ncha ọtụtụ n'ime fa na-aga afụ ụmụnne fa ọ bụrụ na ị nwere mmadụ n'obodo oyibo a na-afụta onye a ka ịmago ego idebe na bankị ọ bụ nọ mkpa jide gị ijiji weta ya maọbụ investimenti imele eme ọ bụ nọọ ị na-enezi anya ka ọ na-amịtala gị mkpụrụ na-enwetala gị interest and profit ife a ka m chọrọ ikwu tata mana o kwupụtazili ya ọ nwere anyị kpọrọ m nnyaa mụ biko na nne ya na-anwụ anwụ na-ebugagide gị ụlọ ọgwụ nwere ndị kwelu anabata ya ụlọ ọgwụ nke kwelu anabata ya na asịzi na ọ bụ na depozitiri ego na-edi otu anụma na agaghị akọntinu tritment na ụmụnne ya sikwa na ha agbago mbọ otu ha nwere ike na dọkịta sizie na ha bulu na ebe ha na-akwụnwuru ụgwọ na ka mgbazi inye ego ka o buje nne ụlọ ọgwụ ka agwọbịa ya Ngozi enwere ego mana o nwere otu dọkịta mma nwee si ngwa ka mkpọ dị dọkịta maka ọkwa ofu aba ka ha wabịa aba si ka mkpọ dị dọkịta ka dọkịta o nwee ka arụsi ya mma ịmanye obodo oyibo ihe ọbụla na-eme ebe a bụ ọnwa agwụ so ọ bụ ike kịta in the middle of the month akpọ gị Ngozi arụ adịrọ mma m ka ị eme a ga-ebuga ya ụlọ ọgwụ so ome ka o si daa n'ụdị nke a dọkịta anyị ga-asị ya treat be my mom n'ọnwa agwụ nkwụọ ya ụgwọ and he does it so wee sị ka mkpọ dị dọkịta ka mma m ya ekwe ka ebute mma gị ọ bụ na okwe ka ebute ya ka o treat bi ọnwa agwụzie anyị amalụ mkpọ dọkịta kọwasịala ya yọcha nwoke mmadụ dọkịta kwelo kpọzie dị man si ngwa gwa ụmụnne gị ka ha bute your mom buga ya na the hospital akụkọ jufe ọnụ na mma ha anaghị aganwu ije na ha nwere ego eji achịta keke ọ bụ nke eji achịta taizi na ha akwụcha ihe niile ha nwere n'ụlọ ọgwụ na ụzọ adịrọkwu nsị ha ngwa ka esi ndị mmadụ ka agaghị bute ya na ụzọ adịrọ mma na ha na-akọ nwee kpọọ dọkịta si ka ese ndị mmadụ ka ha gaga bute the woman makwanụ ka nyewa gaa na-aga ebe a maka o nwekwa ka o si adị ma ọmịma abịa n'ụlọ tilia drip nsị dọkịta ọ bụrụ na ya ga ebe ọ bụrụgodị drip nkịtị etinye ebenu ewee nebenu labụ ma ịmarịzie ihe ndị ọzọ a ga-eme nwoke obiọma dọkịta nụ okwere ya ka ọ gara ebe a na-ekwe nwaanyị na-asị na arụ adịrị ya na-ekwe ya ka ọ na ebe a onwekwa ife na-aya mmafa ka hapụ ikwu ogologo okwu na nke a ka vidiyo hapụ ito oke ogologo mana unu aghọtago ihe mere ebe a o wee bụrụ na mmadụ nọ jiri ndụ mme ya wee tụọ asị ka ị wee napụta nwanne gị nwoke n'obodo oyibo ego mebi na ịnaghị ego a ọsị gị na o nwere ego ichezie ihe ọzọ ị ga-eme ka ị napụta ya ego a n'ụzọ ọbụla ọ bụ ọntọkurukere wee n'ụdị ọbụla kedu ka o si dị gị na ịnabala ụla lara ụla nwanne gị nwoke maọbụ nwanne gị nwaanyị anọlụ n'echiche iche na ọ dị izi mmadụ nọdasị ya na arụ adịrọ nne na nne ya na-anwụ anwụ na nne ya nọzi nke na a na-ebunyalisi ebe dị iche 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 na ọ dị izi mmadụ ịnụ ụdị ihe a somebody be alone iche na ọ dị izi ịnụ ụdị ihe a ọnụ ya kedu ka ọ dị gị ka ọ ya adị ya ịchọrọ ka nwanne gị a ịchọrọ ya ọnwụ ka ịchọrọ ya ndụ ịchọrọ ya ọnwụ ka ịchọrọ ya ndụ ọ nwekwara ndị na-abịa obodo oyibo chenjie nọmba fa kpọchikọ you don't blame them maka na ife ụmụnne anyị ndị nọ na ụlọ na-eme ọjọka
inwe nwanne n'obodo oyibo bụ ọnwa agwọ chọrọ gị 1000 2000 5000 10000 maọbụ 20000 kedebe chukwu kpakpebeli ekpele maka na unu bụ ndị nọ n'ụlọ ihe unu na-aya bụ sọsọ na bad government insecurity and all that ife a na-aya ebe a nwere ka o nwere ndị ụfọdụ n'ime ndị na-ego a ha nwere akwụkwọ ụfọdụ bụ afa mmadụ ka ha ji alụ ọrụ ndị a n'ebe a nụwa ha gwago ọnọdụ ha bi na ya o nwegasịrị ụmụnne gị ndị a na-esendili gị ego every month mana ha nwere ụlọ ebe ha bi mana ha na-akwụrụ gị ụgwọ ụlọ na-akwụrụ nne na nna gị ụgwọ ụlọ na-akwụrụ nne na nna ha ụgwọ ụlọ mana ha ebiro n'ụlọ ọ bụrụ ndị bi n'obodo oyi ha nwere ụlọ mana ọnwa agwụ nke a ha tụchatara ọ bụrụ ndị na-atụ akwụkwọ ọ bụrụ onye na-alụ mmadụ afọ ya wee na-alụ ọrụ ọnwa agwụ melụcha setụlụcha ndị niile ọ ga-esetụlụ ọ chọọlụ gị ego ibili n'ụlọ bilikwa flat o bichapụ arụ mana onye ebiro n'ụlọ ọ nwere ndị na-eli nri once in a day agbakwa proper food n'otu a bread dị ejefe cheta ụmụ bread ndị akpọrọ nkụ na-ebi ndụ ka ndị bi na desert eweta fiata ata anya ṅụọ milk fresh milk ọ galala ọnụ ka e wee sevute ego wee nye gị ka ị wee na-ata chicken na turkey a ị na-ata esi rice na stew aṅụ pami dị n'enu ya ụkpaka gụọ gị gwụọ otu ọka na ube nọ ọ gụọ gị taa mana onye a na-enye gị ife a bụ bread ka ọ na-ata ka o wee mete gị mma echiche unu ahụ ọjọka echiche unu ahụ na-aga afụ onye n'obodo oyibo ka onye na-ekwoli ndụ ọjọka ife ndị be anyị na-agabiga n'ebe anụnwa o riri nne ọkụ unu na-akwanye ụfọdụ na-arụ mere faji aga etinye aka n'ife ọjọọ maka na onye bịa nye m echetara m mgbe m bịara ebe a abịachara m ebe anụnwa the next day nwanne m nwoke kpọọ m na phone my small brother kama ọ ga-ajụ m Ngozi iluo na ka isi wee luo ka obodo a dị ka maka di gị ihe ọ jụrụ m bụ kedu mgbe m etinye ngwa ahịa n'ụzọ enwere m ya n'uche nwatakịrị but I don't know if that is how people think. na onye nọrọ ha n'obodo oyibo n'ịkpaizie ego adabago ọ bụrụkwanụ n'otu a onye unu binye onye unu na-afụ ha nwere ụlọ onye unu na-afụ ụfọdụ enwere ọlụ ndị unu na-afụ ụfọdụ enwere nni ịfụ ndị be anyị fa na-agagheli mana ọnwa agwụ ụdị ọbụla ọ dị ha ya pịchakọta nye gị maka na ego obodo gbagotetụrụ agbagote enyezie gị ọ bụrụ na $1 ka enyere gị bụrụ na $5 ka etinyere gị ọ gbagolitetụ gị n'anya ichezie na onye anụnwa bụ ndụ ka ọ na-ekwoli maka na ị na-afụ onye anọ na-ese foto na-etinye na ịntanetị na-etinye na Facebook na soshal midia ọ bụrụ ụdị nwa ka ọ dị maka na ịfụli ya ọ na beautiful background ọ bụrụ ebe nwa ka obi ebe a nọ kịta ọ mara mma ọkwa dị ka garden ife ọ bụ garden moo mba ịfụ ya kịta isi na Ngozi bi na villa ebirokwara m na villa ụlọ m dị ebe ni mana ịfụ m nọ ebe a kịta anụwa nsị gị na m enwere ego mebi ọ bụ na ọya kolu nwoke kwara m mpụọ sentrum jejegolu otu ọka bịa ebe a bịara aṅụ ya maọbụ golo anụ tinye n'ọkụ iche na nna ekwoli ndụ nwa gị na m enwere ego yara ekweta ụfọdụ ndị na-afụ n'anya moto you can buy car credit as long as na ị nwere ihe ị na-alụ na ị nọrọ n'afọ ọjọọ ndị nwe obodo ụfọdụ akwa ndị ifụrụ ha na-eyi you can buy clothes credit as long as na ị nwere ihe ị na-alụ nwakwa na afọ ka dịrọ na credit book ndị obodo wetuo n'aka jiri nwa ya na-amị ndị ọbala akpọzina nwanne gị asịlị ya asị etinye na high jump akọjue emedezi mee ya ọnọlụ onye na-alarụ nwa ụla kedu ka o si wee dị gị na ị ga-akpọ mmadụ si ya na nne gị na-anwụzi na nne ya na-anwụzi anwụ onye n'obodo oyibo kedu ka ọ dị gị na ọ ya dị ya nne ya ọ na-afụbero for years di m na ebe nne ya nwụọ ama m ka ọ dị ya ọ bụrụ na ị chọrọ isi asị anapụta nwanne gị nwoke ego ejikwe na ndụ nne na nna ya wee sịalị ya asị a wele ndụ nke gị sịralị ya eji na ndụ nne na nna mmadụ wee sịalị ya asị ka ị wee napụta ego
ọjọka because onweghị ihe mmadụ na-agaghị eme ka o wee zọọ ndụ nne ya. Onweghị ihe mmadụ gaghị eme iji wee fụ na nne ya dị ndụ. Otu a nwoke a kpọrọ ịnyịnya a na-ebe akwa a, ịma ka ọ dịrị ụdị mkpa mmadụ ịkpọ na-ebe akwa, ịma ka ọ dịrị ya. Unu amara ọnọdụ ọ nọ na ya. Biko ndị be anyị wetuo n'aka. Ndị obodo oyibo abụrụ ka esi nwee fụ ya. Ọ bụrụ otu a unu na-afụ n'ịntanetị, ọ bụrụ otu a ka ọ dị. Ọ bụrụ na unu na-afụ ndị na-eme nke asịsị eme na wee na-ebi, ọ bụrụ ya. Ọ bụrụ mmadụ niile na-eme otu a. Ọ bụrụ mmadụ niile na-eje ebute ego mbute a. Ejizina nwanne gị ama atụ. Onye nke alụlụ ụlọ dị otu, onye nke alụlụ ụlọ dị otu. N'enu na ọbịa bịa nwa m isi ni ọ nọ Malaysia, ọ kwatụ ihe esiko ji wepụ n'enu ihe ọlụlụ. N'enu onye nke anụ ifuru ụlọ abịa ebe a ọgwụ nwanne nke nwa ekele gị aka n'ụkwụ. O nwere ndị nọ na Naịjirịa na-eme ọfụma. O nwere ndị nọ na Naịjirịa na-alụ ụlọ. Gịnị kpatara na ị nara alụ ya? Ịnụ na onye jere obodo oyibo na-alụ ụlọ. Ndị nọ na Naịjirịa na-emekwa gịnị? Na-alụ ụlọ. Biko nụ ekwụsịkwanụ udo. Igbo nwe m ka m pụtakwanụ.